Every Wednesday, 10 a.m. for the English version, and every Thursday by 4 p.m. for the Igbo version, as we bring Inec to you. Don't forget, you can also bring all your questions and contribution to this program. Inec is here for you, for you, for you. Adema ekwakwala amabakwala amamna olmaha amania ega amana oga haiji aina ndi Inec eja nokali we na akpa maka ka ị ga-esi wee mee wee gbata akwụkwọ ikike nke gị maọbụ ihe ikwesịrị ime maọbụ ihe anyị niile kwesịrị ime n'ihe gbasara ihe ọkwa ọchịchị n'ala anyị maka na ọ bụ ndị Inec ka ọ dị n'aka ajụjụ ọbụla ị chọrọ ịjụ usoro eji eme ya na ka ya ga-esi wee ọkwa ọbịa ka anyị na-eme na amania kwa Thursday niile. Abụ m Chizzy ani nke tata nnọdebe Igbo Ekwurekwu gị nso bụ ndị ntorobịa ndị agbọghọbịa maka na ọ bụ maka ha ka anyị ga-akpa n'ụbọchị nke tata. Ihe anyị na-ekwu nọ nke tata bụ kedu oke na ọlụ dịara na ọ bụ usoro ndị ntorobịa kwesịrị iji wee sonye n'ihe gbasara ihe ọkwa ọchịchị obodo anyị na Naịjirịa. Onye gbara ọkpụrụkpụ si n'ụlọ ọrụ Inec nwaada nwaanyị mara mma ọ batago ugbu a iji wee na-asagasị anyị ụmụokwu dịgasị iche iche gbasara usoro ndị Inec mepụtara ndị ntorobịa ka ha wee ike sonye banye n'otu maọbụ ihe ọkwa ọchịchị obodo anyị. Ana m ekwu maka Cecilia Ejimofo. Nne biko kenere anyị ndị Igbo. Ndị be anyị ndewo. Adịma ọ bụ mụ na ya ga-anọ n'ụbọchị nke taa na-akọwara ihe gbasara usoro ndị INEC wepụtara ndị INEC usoro ndị INEC wepụtara ndị ntorobịa ihe gbasara ihe ọkwa ọchịchị ya bụ na nke mbụ anyị ga-achọgide ịmata kedu onye bụ onye ntorobịa na-ekwube ndị ntorobịa. Ụfọdụ agha ghọtasịghị ndị ntorobịa. Ndewo. Ndị ntorobịa a na-ekwu maka ha onwere ndị Igbo na-akpọ ndị kọda ji ọbara ndụ ha wee na-alụ ọrụ ndị aka enweghị ihe ha mepụ. Ọ bụrụ na ịnebe anya nke a na-akpọ dictionary.com kpọrọ ha ọ sị na ndị dị arọ 15 na arọ 24. Abịa n'obodo anyị bụ Naịjirịa n'ihe dịka arọ 2001 o nwere ọgbata ọzọ kọwalụ ha nọ ndị dị arọ 18 ruo arọ 35 nọ ndị a bụ ndị ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa. Ya nọ ụdị ndị a ka a na-ekwu maka ya ndị ọbara ka ndị ụka ji ike wee na-arụ ọrụ ha na-arụsi ọrụ ihe ike na-eme ihe dịgasị iche iche. Ọ dị mma. Nke ọzọ anyị chọrọ ịma bụ dịka a kọwasịrị ndị dị otu a kedụzi usoro ndị dị otu a kwesịrị isonye wee soro ha ọkwa ọchịchị obodo. Ke ka ndị INEC ji wepụta ha usoro maọbụ usoro nwa ntorobịa ọbụla oke na ọrụ dịara nwa ntorobịa ọbụla n'isonye n'ihe gbasara ihe ọkwa ọchịchị ala anyị. Anyị nwere usoro 3 n'ime ihe gbasara ntuliaka. Nke mbụ bụ na n'ime ntuliaka ọbụla o nwere ka esi akwadobe tutu ụbọchị ntuliaka eruo. O nwere nkwado dịgasị iche iche a na-akwadobe ndị ntorobịa na agbọghọbịa achọ ka ha sonye na ya. Dịka ihe gbasara onwe
otu a na-akpọ ndị civil society organization ndị Inec wepụtara n'ọfịs ha ndị a ka ọ dịrị ịhụ na ha na-akpọkọwa ndị ntorobịa na ụmụ agbọghọbịa a na-akụziri ha ihe gbasara ka esi atụ vootu na uru ọ bara ha isonye na vootu n'uru ọ bara isonye na ntụliaka ọbụla a na-eme na uru ọ dịrị ha maka na a na-ene anya na ọhawa bụ ndị ndu a ga-ene anya na ha ga-apụta echi na ọ bara ha uru ka ha tinye aka na mgbe ọbụla na-akwado ka ha nwee ike na-amụta ihe niile a na-eme ka ha wee nwee ike sonye n'usoro ihe ọbụla gbasara ọchịchị. Ndị ntorobịa na-anụ ya maka na ekwuo na-asị na oge ndị ntorobịa na ọ bụ n'ụwa bụ ndị ndu echi na-abịa abịa n'ụwa bụ ndị ndu na-abịa abịa. Nke ọzọ bụ ụbọchị ntụliaka na onwe kpọmkwem na-ele anya na ha ga-apụta dịka ọrụ dị iche iche a na-arụ ọkwa ndị ntorobịa ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ahụ bụ ndị na-ele anya na ọhawa ga-apụta na-arụ ya dịka ihe a na-akpọ ụfọdụ ndị na-anọchite ndị na-adọ ndọrọ ndọrọ abịakwunye na-anọchitere m anya onye a ọ na-anọchitere m n'afọ ka esi atụnye ya ka ọ bụrụ na onye nke ọ na-anọchite onye na-agbara ha akaebe na ọhawa ma ndị ga-abịa na ha ya ede akwụkwọ gwa ndị na-abịa nwuo ede ya n'akwụkwọ ha gụọ ya n'akwụkwọ a na-akpọkwa newspaper nekwa ka ihe niile si wee na-aga ihe ndị a niile bụ ihe nechara anya na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ga-etinye anya na ya solume ka ihe niile wee gaa nke ọma. Emechakwa ntuli aka ndọrọ ndọrọ ịzọ ọkwa ahụ enekwara anya na o nwekwara ọrụ ha ọzọ ha nwere mgbe anyị agawa dịka n'ụlọ ikpe ha bịa nọrọ na-amụta na-ege ihe a na-ekwu n'ụlọ ikpe maka ihe ha mụtara ga-enyere ha aka ịma ka ha si gazie n'ime izu okwu ha n'ọdịnihu nke ha. So ihe ndị a niile wụ ihe dị mkpa n'ebe ụmụ okorobịa ụmụ agbọghọbịa nọ n'ime ntụliaka ọchịchị. Ya bụ na nchịkọta okwu ụmụ ndị ntorobịa bụ mgbọrọgwụ maka na ihe niile a na-eme ha ka a ga-ahafere ihe niile a na-eme n'aka ha ka anyị na-ene anya echi bụ ndị ndu anyị na uru ha bara pụrụ iche nke ukwuu. Ndị ntorobịa na-anụgo ya na onye ọbụla kwesịrị ịpụta wee na-eso ya na-amụtagasị ka esi eme ihe a maka oge a ga-achọ ndị okenye ọ bụrụ na afọ ọzọ na-amụta ya mere na ndị INEC ejikwa ndị ntorobịa egwu eji wepụtagasịa usoro wee na-agbasara ụlọ ozi ka onye ọbụla pụta n'igwe ndị ntorobịa wee soro n'usoro a na-amụtagasị ihe na-emegasị. Ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu onye gbara ọkpụrụkpụ si n'ụlọ ọrụ INEC nke obodo Enugu wee bịa na-akọwara anyị oke na ọrụ dọrụ ndị ntorobịa n'ihe gbasara ihe ọkwa ọchịchị n'obodo anyị bụ Oriakụ Cecilia Ejimọfọ. Ka anyị banyezie na nke ebe anyị matagoro onye bụ onye ntorobịa na usoro ha nwere ike iji wee so dee ya aka maọbụ họpụta onye ọchịchị họpụta onye ga-achị dịka ndọrọ ndọrọ obodo si aga. Ka ezikwanụ mbọ INEC maọbụ ihe ha mere iji wee kpọbatazie ha n'ime ihe a na-eme, kedu ụmụ usoro maọbụ ihe unu megoro iji kpanite mmụọ ha wee bata n'ime ihe a na-eme? Ọtụtụ ihe bụ ihe INEC na-eme bụ usoro ha ji eme ka ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa bata n'ihe a na-eme maka na ọ bụrụ na ịnya ntị a na-ekwu ihe gbasara ya mgbe niile ndị INEC were onwe ha gaa dịka na n'ụlọ akwụkwọ dị iche iche kpọpụta ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa ndị totego a na-akụzikwara ha pụtanụ na unu etorugo ka unu soro na-ahụ ihe a na-eme soro na-eme ihe a na-eme unu na-enyere ndị ọzọ aka na-akpọpụta bịanụ na na-adịnyekwa aha ka unu soro denye aha ka o rukwa mgbe a ga-atụba eme ịtụnye aka ka unu nwee ike soro tụnye aka. Anyị na-ekivu ihe ndị a niile wee gaa n'ụlọ akwụkwọ na-akụziri ụmụaka na-etonite ihe ndị a wee ihe dị mkpa n'ebe ha nọ.
ihe ọzọkwa INEC na-eme ha na-agakwa dịka ụmụazị ndị ji otu arọ efe ala nna ha na-akụzikwara ha ọtụtụ ihe ha na-akụzikwara ha ka ha nye aka a na-akụziri ha n'ọkwa unu nwa ka ọ dịzi n'aka pụtawanụ unu a na-achịzi n'azụ pụtawanụ ka unu sonyewe n'ihe a na-eme abụrụ na adenyewa afa pụta ndenyewa afa apụtawa n'ịtụ akara pụtawanụ ka unu sonye n'ihe niile na otu a ka ọ ga-adị mma and otu akwanụ ka ndị INEC si na-eme ya ọ na-adaba ya bụ a na-akụzi ya uru dị na ihe gbasara ihe ọkwa ọchịchị obodo na-eje mana ụlọ akwụkwọ dị iche iche wee na-eme ya ka obi ghara ịnụ ha mmiri ụmụ ntorobịa nna ha anụ ya na uru dị iche iche dị na isonye na nke kachasị nke eji akpọbata ndị ntorobịa bụ ka unu wee mara na ọchịchị obodo maọbụ idu obodo maọbụ ịhazi obodo dị unu n'aka na oge ọdịnihu na ọ na-akakwanụ mma onye mụta ya ọ karịa mana isonye na ya kakwanụ mma nke ukwuu ka unu na-abịa esonye na ya ụfọdụ na-asị na nke ha mere eme gịnị ka afọ na ya ndị ntorobịa oge ụfọdụ wee na-asị na kemgbe a na-asị na ha bụ ndị ndu n'oge ọdịnihu na ha bụ ndị ndu echi na-abịa na ha bụ ndị ndu ụfọdụ ndị na-ekwu ihe a na ha hapụbeghị na ha ka nọkwa n'ọkwa a enyebeghị efe ka ha chaa mana ama m na ụfọdụ n'ime ha amagoro na ewepụtago usoro iwu kpọbatazi ndị ntorobịa na-asị na mmadụ na onye ntorobịa ọbụla adịghị na-ewere onye ntorobịa dị nta na echi na onye ọbụla bụ onye ntorobịa kwesịrị iso chi na mmadụ anaghị abụ okorobịa okorobịa abụghị na ọ gaghị eso wee chi ọ dị mma nke ọzọ ị ga-amatakwa abụ gịwa na-ege ntị ugbu a na ndị INEC adọtịa n'oge enwere ike iji wee jedebe ya afa iweta akwụkwọ ikike ga-eme ka ibe ya aka ọ ga-emechizi na ngwụcha ọnwa ọ bụghịzi echi ka ọ ga-emechi ọ bụrụ na ị gbatabeghị nke gị na ị ka na-echekwa ọ kaara gị mma na ijebere ozigbo ugbu a jee gbata akwụkwọ ikike nke gị ọkachasị ndị ntorobịa ka ị wee sonye n'ihe a na-eme maka na tupu a bịanyere gị maọbụ ịbịanyere mmadụ ị ga-ewerịrị akwụkwọ ikike nke ewepụtara nke a na-akpọ PVC ya bụ ebe ọbụla ị nọ n'ahịa wepụta ofu ụbọchị jiri achọọ n'ime ọchịchị obodo ebe ahụ ị nọ jee n'ebe isi ụlọ ọrụ INEC maọbụ jụọ ebe ndị INEC na-eme ide ebe ya afa ndị mmadụ ka onye ọbụla wee weta akwụkwọ ikike nke ya ọ ga-emechizi na ngwụcha ọnwa ya bụ ime ngwa ngwa emeghara ọdachi ụfọdụ na-asị echi kemgbe echi ada agwa kemgbe ahụ atụbanyere na-asị ha jebe na ngwụcha ka ụfọdụ sibara ebe ka ụfọdụ tetara ndị ụfọdụ adịghị agba ọsọ mmiri ma ọ bụghị na mmiri ahụ ezobeghị masie ha ike ha ebido gbaba ọsọ mmiri ekwukwa na ọzọ eme ngwa ngwa emeghara ọdachi ọ dị ma ọ bụ anyị na Cecilia Ejimofo nke si n'ụlọ ọrụ INEC na-ekwu ihe gbasara oke na ọrụ dara ndị ntorobịa n'ihe gbasara ihe ọkwa ọchịchị obodo onye bụ onye ntorobịa nakwa usoro dị iche iche eji akpọbata unu ka unu wee soro wee bịa n'ihe a na-eme biko onye ntorobịa ọbụla ọ bụrụ na ịmaghị ịjụọ ebe a na-edebe ya afa na ọ bụrụ na idebebe ya afa nke gị oge na-adịghị anya ị ga-akpaghe ekwentị anyị ka ị wee soro wee tinye ọnụ n'ihe a na-eme maọbụ jụọ ajụjụ ole na ole n'ihe gbasara oke na ọrụ dị na ndị ntorobịa 09023111009 maọbụ 09097711009 09097711009 ị nwekwara ike ịkpọ na 09023111009 n'oge nke alụ abịachite azụ na m agakwa n'ihu wee na-ekwu ụmụ ihe ole na ole dịkwasị mkpa nke ukwuu gbasara ndị ntorobịa na ịghọ ọkwa ọchịchị obodo. Abụ m Chizzy. What am I going to do? I think I'll just have to go for a new one. Inec. Assessment of lost and defaced PVCs, correction of names, transfer among others. Keep updates with us every Wednesday, 10 a.m. for the English version and every Thursday by 4 p.m. for the Igbo version as we bring Inec to you. Don't forget, you can also bring all your questions and contribution to this program. Inec is here for you, for you, for you.
Adema akabukwa oge anyị na ndị Inec na akpara ụbụbọ ihe anyị na-ekwu n'ụbọchị nkịta bụ usoro ndị ntorobịa kwesịrị iji wee sonye wee họọ ọkwa ọchịchị obodo. Onye anyị na-akpara ụbụbọ bụ Oriakụ Cecilia Ejimofọ. Na-ewe ihe ọzọ pụrụ iche unu na-eme ịfụ na ndị ntorobịa na ha bịa sonye n'ihe gbasara ịhọ ọkwa ọchịchị. Ọ bụ ihe ọzọ pụrụ iche. Ihe ọzọ pụrụ iche anyị na-eke na-eme bụ na ha ji aka ha kpọpụ onwe ndị a na-akpọ Inec ambassadors. Ndị a bụ ndị na-enyekwa aka na-agbasa ozi na-agwa ndị ntorobịa na ndị agbọghọbịa ka unu wetuo obi ka ejiri ihe gbasara ntuli aka ka unu wetuo obi ka unu ghara iji ọgba aghara wee na-aga n'ime ya na mgbe ọbụla a na-eme ya ka e wee mee ka ọzụzọ na ịtụ okwe a ga-atụ bụrụ ihe ga-aga n'udo bụkwara ihe ga-aga nke ọma. So mmadụ dịka ndị a bụ ndị dịka Two-Face, Basket Mouth, Helen Paul, Omatala Jalade, Ejimike, My Godison na ndị ọzọ dị iche iche bụkwa ndị nyere aka na-agwakwa ndị otu ha ndị ntorobịa ahụ ihe uru dị na ihe ịpụta ka unu ghara iji ọgba aghara wee na-abata na ya ka unu jiri udo were nwayọọ ka e wee mee ka izu okwe na ihe niile na-aga nke ọma. Ọ dị ma nke a tọrọ ụtọ nke ukwuu maka na oge ụfọdụ ịfụ na ndị ntorobịa bụ ndị ndọrọ ndọrọ ụfọdụ na-eji eme bịa tigbuo ụzọ gbuo ebe ọbụla na-ebute ọgba aghara dị iche iche. Mana ndị apụtara ndị ntorobịa ndị INEC ewepụtago ndị ga na-akọwara ndị mmadụ na ọ kara ha mma na ha ji udo wee pụta wee bịarite elele ihe ọma si n'ihe ọkwa ọchịchị. Ha eso na ndị bụ na-eji eme ọgba aghara ha bụrụ ndị udo. Ọ dị mma n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ndị ntorobịa na-anụ nanị ya. Ọ bịa oge ọbụla ndị achọghị echi ewere ebe a na-anụ ọgụ apụta ebe a ga-eti ọkpọ ọ bụrụ gị maka apụta si tie ọkpọ ya na-asị gị tie ọkpọ ị kwesịrị isi ya gaje kpọta ndị nke ya ka o so bịa tibe ọkpọ a. Ụfọdụ ndị ahụ bụ ndị kpọrọ ụmụ ha kpọpụ obodo ndị ọzọ mana gị bụ onye ntorobịa bụ atụ ego obere afụ ma ọ bụ obere ololo mmanya ị na-afọ akpa obi ga-ejizi na-akpa obi mee ya maka na udo ka mma. Ya mere ndị dịka Two-Face, Jim Ike na-eji ndị INEC ji kpọta ha ka ha wee na-akọwa ihe ọfụma. Mana nke ị na-anụ tata ị nwere ike ịjụ ajụjụ ole na ole gbasara usoro ndị ntorobịa kwesịrị iji sonye n'ihe gbasara ihe ọkwa ọchịchị ka ịpụta n'igwe. Ọkachasị ugbu a ndị INEC dọtigoro oge iji wee mee gịnị wee debanye afa iweta akwụkwọ ikike iji ọkwa nke obodo anyị. Ọ ga-emechi na ngwụcha ọnwa ya bụ ọnwa Ọgọst anyị nọ n'ime ya ime ngwa ngwa ime ala ọdachi. Anyị ga-anabazi oku unu ugbu a. Onye na-akpọ? Ekele m gị. Biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ? Biko gịnị bụ afa gị? Ekele m gị. Gịnị bụ afa gị nwanne? Njọkụ ndị ka ime. Anyị dị mma Njọkụ. Atụmatụ n'uji amaka nwa bụ onye ntorobịa mana ike agwụọla m etinye vootu na obodo anyị bụ Naijiria. Ike agwụọla m eziokwu ka m na-agwa gị. Ekwu maka Biafra maka otu anyị tụwara vootu onwere anyị tụta atụtụ epecha anyị mkpa onwere ihe a ga-ahụ. Ọchịchị anyị nọ ugbu a onwere ihe metụtara na mpaghara ala anyị bụ Naijiria. A na-ata anyị afụfụ. Biko nnukwu maka Biafra ka anyị nwere onwe anyị. Njọkụ ọ maka ka obodo anyị wee dị mma ugbu a ka a ga-esi ka onye ọbụla wee jedezie afa ya. Ọ bụrụ na ide ya afa gị oge a ka ị ga-apịa aka họpụta onye dị mma. Ọ bụrụ na iwe akwụkwọ ikike nke gị ọ bụrụ na ewe onye ọzọ na onye ka ndị nọ na-achịtaghị ị mara n'ihe ị mere ewe ndị mara mma ndị chọrọ ọkwa ka obodo anyị dị mma chọkwana ka
na-azọ ndọrọ ọchịchị ịpịa aka so otu elu onye ị chọrọ ka o sorocha ihe ga-agwa Njọkụ ezi nwaanyị Njọkụ ọ bụ na isi ọnwụ sị na ya azapụta n'ịtụ ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ịma na imezibe ihe emezi ịma na ya ka na-emebikwa na-aga nọọ agbanye otu ọbụla isi wee fụ ya pụta ịmala onye ahụ ị chọrọ nọọ ya ga-achị ọchịta ọfụma ọ dịrị otu ịchọ ịpụta tụnyere onye ahụ were akwụkwọ ikike gị ahụ tụnyere onye ahụ na-anya ụkwa ndị ọzọ ga-eso na tụnyere onye ahụ mgbe ahụzi onye ahụ merie unu anọzi maka ọnwụ niile na be gị si na ịchọghọzi na ike agwụgo gị o nweghị ihe imezigoro emezi ị ga-ahapụ ihe ọ na-emebi emebi ọ dị mma ya bụ ndị ntorobịa ọ na-ejekwa na-akwụ ya aka na agba maọbụ si na maọbụ da ya aka na agba na-asị na enweghị ihe na-eme na nke unu mere eme na enweghị ihe ịfụ na ya ọ ya mere eji kpọọ ya ndozi obodo a na-eme ọ bụrụ na ọ dịbe ma aka na-emekwa na-eme ewegoro usoro iwu wepụtara iji wee mee ya usoro ahụ bụ na ị ga-ebu ụzọ wee jee debe ya afa gị were akwụkwọ ikike nke gị nke a kpọrọ PVC ka ị wee ghọta onye dị mma ka ọ chaala anyị onye na-akpọ ekele m gị biko gị Chukwuma kwụsị okwu ike ebe ka ị si akpọ gaa n'iru Chukwuma obodo a dị mma ka obodo abụ m yut obodo a dị mma kedu ka obodo a ga-esi wee dị mma na ntọala obodo a ka ọ ga-esi wee dị mma ka ntọala nke a ga-atụgharị ga-eme ka obodo a dị mma ka nke anyị na-afụ kemgbe nna anyị ha amụpụtakwa ka anyị na-afụ ọ ya agaghị obodo a dị mma PVC that day onwe ihe ọbụla ga-adị ka PVC anya onwere anya na ha apụta ha bụ ya bụ ka mgba ugwu awụsa anyị bụ ikorobịa anya ma mpụta akpọta ụmụaka ha na-ata ha ga-abata PVC ị ga-ekwu nke Chukwuma olu gị ka ị ga-ekwu ị gaghị asị na unu bụ onye ikwuo nke gị ị gaghị ekwucha nke ekwuchikwara ndị ọzọ ewe ndị ga-apụta akarị onye na-akpọ ekele gị biko gịnị bụ afa gị ee Chukwuemeka ndị ka ị mere nwanne gị nwoke nọkwa ya ama m na ọ na-aga Daniel anyị na-ezi nwaanyị anyị ada anyị nwaanyị Cecilia Ejimọfọ si anyị na-ekene ana m ekele nne m nọ n'ebe ahụ nne daalụ ndewo obi dị mma na mbọ unu na-agba ịhụ na ebe anyị denyere aha ma nwetakwa akwụkwọ eji were atụnye ebinye aka enwetaghị mụnwa n'onwe m nwetara ya ndị nọkwa m gburugburu enwetaghị ya mana tupu ihe m chọrọ ka unu mere m bụ ọ bụghị mmadụ niile idenye aha bụ isiokwu ya bụrụ na adị mmadụ ịtọ wee denye aha unu gbalịsie ike hụ na ihe ọbụla mmadụ tụnyere n'ọhịa maka unu ga-agbapụta n'ụbọchị ha ga-agbapụta ya ọ bụghị atụcha unu akpọ ihe masịrị unu ya bụrụ na unu nye ndị mmadụ owuwe anya ahụ nye ndị mmadụ obi siri ike na unu ga-akwụwa aka unu ọtọ wee rụọ ọrụ ndị mmadụ ga-eme nke ọma ma ebibi aka ma ime ihe ahụ unu na-egwu kịta maka ihe ahụ na-egwu kịta ihe mere ndị mmadụ eji apụta kebe ebo na onwe elegoro anya dịka ga-atụ na aghụghọ dị n'ihe a na-eme unu wepụ aghụghọ n'ihe a unu gwa onye isi na ọ bụ iko anyị na-arịọ arịrịọ sị ihe ọbụla ndị Naijiria ga-atụ dị kpọpụta ihe ahụ a tụrụ dị mekwana aka azụ na ya ọ ya bụ arịrịọ m na-arịọ unu ana m ekele ndị Solid FM na-ekele nna m n'ebe ahụ ọ na-agba mbọ na-ekelekwa ndị Inec unu na-agba mbọ Chineke gọziere m unu Chukwuemeka ọ ga-adịrịrị gị mma ọ dị mma mana uche ya dị ndụmọdụ ka o nyere mana ofu ihe na-eme ndị be anyị olu asị na ndị ọzọ na-emegide ha ndị Igbo pụta ndị obodo ndị ọzọ ma nwata ma ndị ntorobịa ha ma ụmụ nwaanyị ma ndị agadi na ụmụnne anyị ndị ọzọ anyị na ha nọ na Naịjirịa na-apụta ihe ọbụla a sịrị mee na gbasara ọchịchị ha eme ya pụta n'igwe jee mee nke ha mana mmadụ ga-anọ n'ofu ebe na-asị na ihe adịghị ma pụtakwa ndị eme ihe ị kwesịrị ime ị gaghị eme ya ekwube ndị ọnụ ọgụgụ ha kachasị pee mpe na ndị degoro afa o so na ndị si ọwụwa anyanwụ ọ ka mma ugbu a dotigoro oge ka ụmụ Igbo jee pụta n'igwe jedebe ya afa ha
maka ibe ihe a na-akụkọ ihe na-ekwesịghị na ihe ohere adịghị ugbu a ọ chụrụ onwe ya na ụgbọ asịkwara na ụgbọ elu taa ya ewe ihe chọrọ ịgwa ya Chukwuemeka n'ihe okwu Chukwuemeka ya ga-agwadebe Chukwuemeka bụ na ntị ya nara ezu ike ma ihe ọ na-ata agwọrọ anyị bụ ndị Inec na-ekwe nkwa na mgbe a ga-atụ ihe gbasara ihe ọtụtụ na ihe ọbụla atụtara ihe ndị Inec ga-agụ anyị ejeri aka azụ ma o si na onye dalụ n'ọnya bụ onye meriri onye meriri ka a ga-akpọ n'ọnya meriri onye dakwaranụ agwa ya n'ọnya wadara o nwere ihe ọzọ dị na ya so a na-akpụne n'ụlọ gị si na nke mere eme na-emeteghị ya pụta na a na-emezi Naijiria ka eme ka ihe niile gawa n'ihu dị mma ọzọ dịka ibe ya bụ onye si na ihe niile a na-emeta ya onye apụta so medozie ya mmadụ agaghị anọsị nọrọ n'ofu ebe si na enweghị ihe pụta soro n'otu ga-eso dozie ya ijegodo weta akwụkwọ ikike nke gị wee wezi ahụ na ịpụta ị na-ekwu ya na iji akwụkwọ ikike nke gị a na-ege gị ntị onye na-akpọ odogwu nwanne ọ na-adakwa mma anyị na ndị anyị biko gwa ya afa gị na ebe isi akpọ afa m bụ Chief Ikechukwu okwu a na-asa ya n'ogbeka agba akwa nwanne m nwoke na-akpọ okwu a na-asa ya nke mbụ na mbụ n'ogbeka agba n'ime Nkanu West ijekwa ode ya afa gị agbatago m n'ọdụ mkpa na ihe m na-ekwu amaka m si ga nkenegodo onye n'ọdị mma ọbọkwa na ama ahọpụta ndị ga-achị na ga-ahọpụtakwara ọ bụ na agụọ vootu ka o si dị mma ghara ihe agbara na ọ na-abara ọrụ ndị ga-arụ ọrụ ka ihe dị mma ligi ahịa gwere ya onye ọzọ ọ na-ekpuzi ndị mmadụ ọnụ na ma nke anyị tụchara na be anyị ịfụ ụka ụzọ be anyị dị ụzọ ogbeke anyị adịghị mma ndị lokal gọọmenti gara anyị mkpa ịrụrụ anyị ụzọ atụcha na akpụ eke tụchara ha vootu mgbe ọbọzi ya gwara anyị ka ha na-eme a na-akwado n'ịtụ ọzọ kịta abụọ na ya amafụta ndị na-achị na ha amafụta ama ihe na-ekwu bikọs nọ ịfụta ịtụọ vootu iwee tiri onye lakịrị ị chọrọ ka ọ chaa ka ihe dị mma onye na-achị na ya ga-afụta ekwesịrị ụmụaka na ga-agba bọọlụ na ruo ụbọchị ahụ a na-eme ha arest ịgba bọọlụ na main road eme ha arest kpọchie maka ọ bụghị ihe ewepụtara ụbọchị ahụ ka ọ bụrụ ọ bụghị ụbọchị ịgba bọọlụ n'ụbọchị a ga-eji họpụta onye ga-achị Naijiria chee obodo anyị adọ mma ka mmadụ ghara ịkwa mma kwara daalụ Ikechukwu okwu a na-asa ya daalụ ma ọnụwasọ achị na ogbeke na nkwuruta unu ga-eje n'ije unu ọ bụ ndị so na igwe kansụl igwe na-ezoro ọha dị sekọnd ka ewe obodo ọ na-agba mbọ igwe na-ezoro ọha dị sekọnd unu na-anọ onowu ọnụwa bụ ndị na-achị obodo unu ga-eje n'ije kpọpụta ndị ntorobịa ọkachasị ịkpọpụta ndị ntorobịa ka ha jee onye na-anaghị achịzi ọfụma ahọpụta onye ga-achịzi ọfụma wee were akwụkwọ ikike PVC họpụtazi onye ga-achị ọfụma daalụ nke a na anyị ga-akpụ ekwe n'obodo anyị ga-akpụ ekwe n'obodo bụ mmadụ niile pụta n'igwe ka a họpụta onye ga-achị anyị ga-eme nke ọ dị mma okwu a na-asa Chineke gozie ego ya gaziere gị nwa agbọghọbịa agụ na ya na-ekwu okwu ọ dị mma nwa agbọghọbịa okwu a na-asa ya kpọrọ ugbu a so na ndị na-achị n'ime ime obodo ha na ndị eze obodo eze igwe na-ezoro ọha nke abụọ na ogbeke agban ya bụ na agban dị na Nkanu West awa ndị na-achị okwu na wee kwe nkwa na ha ga-eji wee kwụọ ekwe n'obodo mee ka ndị ntorobịa pụta mara uru ihe abara enwee ka ndị Inec na ndị eze obodo je agba mbọ ịfụ na eje na-akọwachara ndị ntorobịa ụdị ihe dị otu a ndị Inec a na-akpọpụta ndị igwe ndị na-achị achị n'ime obodo ha na-anọkọ nzukọ ha na onye isi na-anọkọ nzukọ anyị na ha na-anọkọ nzukọ na ebe anyị na-arụ ọrụ dị iche iche a na-agwa ha maka idebanye ha maka ịkwadokwa ndị ntorobịa maka ịtụ akara
ịhọpụta ndị ọchịchị a na-agwacha ya na a na-abịa mitin a na-anọ nnọkọ nzukọ mgbe niile agwachazi ha sị buruzie na ya na n'ime obodo kụwa ekwe ka ọlụ ndị ntorobịa na ọgba ozi ha unu na-ene anya na unu fụrụ mgbe gara aga ka unu ga-afụta ka unu wee ike pụta onye ofufe ndị ọzọ na-akọwazi ugbu a na n'oge gboo na a na-eburu ebe a na-ede ya afa banye n'ime ime obodo mana ugbu a ebe ha na-eje ede ya afa na-etezi aka ọ na-adị n'ime ime ọchịchị obodo ụfọdụ ime ọchịchị obodo ebe isi ụlọ ọrụ ndị Inec na-adị ọ na-etere ndị ọzọ aka mana oge mbụ ndị igwe maọbụ ndị ime obodo na-agba mbọ fụ na ebutere ya n'ime ogbe ha na ebe ha na-eme nzukọ dịka ndị wee ụlọ nzukọ ha town hall maọbụ ebe a na-emegasị nzukọ n'obodo ndị mmadụ na-abịa ebe a na-edebe ya afọ mana ọ dị ka ọ fịara ala ugbu a mere na ụfọdụ na-asị gịnị meziri na ebe ha na-eje ide ya afọ na ọ na-ete aka isi ebe a gaa ha wee ike lụzie ebe a tupu ha na-ana ọ gaghị erute ha ịbịazi ọzọ na-afịarụ ha alụ ewe mbọ ha gbagoro ugbu a ọkachasị ugbu a dọtụgoro oge ịfụ na na-ebubezere ya ndị igwe akwụ ekwe abịa n'ebe a na-eme nzukọ n'ime ụmụ obodo n'ụlọ nzukọ obodo dị iche iche ka e wee na-edeba ya afa ewekunsi akpa ya dịka alụ ọ bụrụ INEC mere ndebanye aha ọ bụrụ ihe dị mfe ọ bụ ihe dị mfe na ebuzalụ ihe eji edeba afa buru ya na kpucha n'ime ime obodo INEC na-agazi ma n'ụlọ ụka na-erejista ndị mmadụ INEC bụ olu ihe a na-aga ma dịka ụlọ akwụkwọ dị elu maọbụ n'ahịa mana n'ụlọ ụka dịka mgbe ya mere Ọgọst mitin ebuchara ya gakwuru ha eje ebe ahụ na-edebanye aha ndị mmadụ INEC mere ọdịrị onye ọbụla mfe mana oge ụfọdụ achọ ebute ihe a dịka okwu a na-asa kwuru na ewe ka a na-asịkwa ndị igwe ha kwụkwọ ekwe na ndị INEC na-abịa a na-ede akwụkwọ nye ndị igwe nye ndị ụlọ ụka si ha kwuo ya n'ụlọ ụka ọ bụrụ ndị Katọlik na-eme morning mass abịa isi ụka ụtụtụ gwakwanụ ndị mmadụ na ndị INEC na-abịa ụka dịgasị iche iche a na-edecha akwụkwọ nyecha ndị isi ha unu bịakwa gwanụ ha ka ọ ghara ịbụ na ị bịara maka onwe ụlọ ọbara anyị na anyị bịara onwe onye ma na anyị bịara so anyị ga-ebu ụzọ gwa ha ka ha chere anyị echa anyị bịazie anyị wee dabanyecha afọ ha otu aka esi eme ya ọ dị mma ndị igwe ndị isi ụlọ ụka dị iche iche otu a dọtịgara oge ugbu a biko unu ga-agbazi mbọ ọ bụrụ ije unu na ndị INEC akpa agwa mara oge a ga-abata n'ime ime obodo n'ebe dịgasị iche iche ka e wee ike wee deba ya afọ a ọkachasị ndị Igbo mana dịka esi ekwu ndị Igbo ndị ntorobịa asịkwana na nke ugbu a pụta deba ya afọ gị jide akwụkwọ ikike gị uru ọ ga-abara gị erika ị nwere ike itinye aka n'obi wee họpụtazie onye ga-achịzi ọfụma ọ bụzi na enweghị ihe o mere enwe usoro ị ga-eji na ị na-apụta na asị na isote ya n'ọchịchị ya bụ ya mee ọfụma 09023111009 maọbụ 09097711009 09097711009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye onye na-akpọ ekele m gị gaa n'iru ọ dị mma biko ya wutere ka ya da nchezi ihe na-ekwu ka anyị were onye nke onye na-akpọ ekele m ndị ka ime biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ nwanne m Chukwuemeka biko ihe nchọrọ achọmịjụ maka akwụkwọ ike a na-agba agbata m mgbe gara aga mana enyere m ya ma ga-eweta m ya kịta ebe ka oge ị gbara ya ebe ka ị si agbagolu na Enugu ebe ka ị gbatara kedu oge ị gbatara ya 2011 ọ dị mma a ga-asanụ gị ya daalụ Chukwuemeka na-ekwu na n'afọ one na ole gara aga afọ 2011 na ya gbara nke ya mana kemgbe anyị ewetabeghị ya Chukwuemeka ihe dịrị gị mewe ịga na isi ụlọ ọrụ ndị INEC isi na-aba maka isi n'Enugu East ilu ebe ahụ onwe onye isi n'ebe ahụ ị ga-agwa
na ihe bụ mkpa gị na ihe bụ nsogbu gị ọ ga-agwazi gị ihe ị ga-eme adịmma ya bụ jee jụọ jụsie ike ọ bụ na wepụtara ihe na-emere bụ na ụfọdụ na-agba ha jee obere oge ha chọọ ka emee ife a wepụtara ya ofu ụbọchị jee ebe a kpọọ ya mkpa ndị ọzọ na-akpọ ya mkpa ndị obodo ndị ọzọ na-akpọ ya mkpa buru ma nri gaa chere ọ ya mere ọ pụtasị na ndị ụfọdụ na-emegide mba okwu onye na-emegide ibe ya ihe a akwụkwọ a na-ekwe si onye ọbụla pụta debe ya afa ndị be anyị biko pụta na jedebe ya na afọ unu a na-eti ya ka mkpụkpọ gboo pụta na jedebe ya afọ unu ndị ntorobịa jedeba ya afọ unu ịgba ha afọ 18 n'afọ a jee deba ya afa gị adọtigo oge lue na ngwụcha ọnwa a bụ Ọgọst onye na-akpọ ekele gị biko gịnị bụ afa gị ekele gị nwanne o abụ Solomon asị m New House akpọ Solomon esi m New House akpọ idebeghị afa gị ịma ihe mere bụ na enweghị akwụkwọ nke gị enweghị ihe ji eme maka nwunye ya aje pikcha nke kwuru na ha na-eme na anaghị ekwe awụghị anyị ihe anyị mere ka ha jiri mee elekshọn ha so ha ji ide PVC eme ha ji eme ha ji sie ike uche ya dị ya njọ 09023111009 ma ọ bụ 09097711009 ihe ejikwa akwụkwọ ikike eme karịrị eji achọta ndị ga-achị ijide ya etozie etozu dịka nwaafọ Naijiria wee ghọta onye dị mma ka ọ chọọ obodo ka obodo anyị dị mma onye na-akpọ ya gazie biko gịnị bụ afa gị odogwu Ọkịja o tekwa na Ọkịja ndị ka ndị Ebonyi dị Ọkịja nwanne gaa n'iru nna m ukwu ana m anụ ọnụ gị ife unu na-ekwu dị mma mana ofu ajụjụ nna ajụ bụ biko ka ebe nna anyị ukwu Nnamdị Kanụ nọ ife a na-asụ nje bata eji atụ vootu ọ bụ n'isiokwu anyị nke ụbọchị taa ọ dị mma isiokwu anyị bụ ndị ntorobịa usoro ewepụtara ha ga-eji wee banye n'ihe a na-eme ka ihe chọrọ ịgwa Solomon na Solomon na ya pụtazi na ya ejedeba afa na nke edebere edebe na Owerri na-agwa Solomon ya pụtagodu ji edeba afa ya na akwụkwọ o ji n'aka abụrụ ọzọkwanụ sọsọ ije ji atụ ihe aka ntụnye ka ejizi ya eme ọtụtụ uru dị iche iche ka ọ na-abazi ije na bankị ndị bankị iji di ya ha si na iwe ezigbo nwa afọ amaala Naijiria na ọtụtụ ihe ndị ọzọ dị uru dị na Naijiria iso na-erite isoro dị na Naijiria so na-erite jisigodo ike jee gbaa mbọ debanye afa gị jidegodo akwụkwọ ahụ n'aka iji di ya n'aka inwe ike na-aba mba ya ụfọdụ ga na-asị na a na-emegide ha mana agụba ndị nọ na Naijiria afọ ya adịghị na ya ka ị ga-esisi na ha na-emegide gị ị ga-eje sonye ihe a na-eme a na-ekwu okwu iwetasị na iso n'ihe a na-eme kedu ihe ga-egosi akaebe iwepụta akwụkwọ ikike nke gị iji abịa ya aka ya bụ ndị ntorobịa ndị Inec adọtigo oge ugbu a wepụta usoro pụrụ iche ịkpọbata unu wee mee ka unu wee sonye n'ihe a na-eme jee ndebe ya afọ unu agaghị emechi na ngwụcha ọnwa wepụta ofu ụbọchị ma ọ bụ ụbọchị na-abụ ọ bụgodo ụbọchị na-abụ na atọ iwepụta ya jee weta akwụkwọ ikike uru ọ bara karịrị akarị ka eso ogwu ego na mma na ndị ma ihe a na-ekwu na-akụ onye na-akpọ maazị gaa n'ihu ihe nwekwana itinye bụ na ndị INEC ha ga-ejichachi azụ ha adịghị enyezi ndị voters card ndị ụfọdụ kwa ijekwa na sọmsenta asị na ị ga-eweta ego tupu nke nwa apụta n'ebe ị nwere ihe akaebe ga-egosi nke ahụ akwụkwọ na m ga-anọ ya unu nso ngwakwa unu ka o si wee mee maọbụ imere nkwenye ekwebọdụ inye anyị nwa ya na anyị bịakwa jee ka ewetakwu nke my brother asị na ọbụ ofesi ya nwa bụ ihe ahụ ma na the code number dị na the voters card na all evidence iji wee gosi asị na agaghị enye the voters card. Maazị ebe ka isi akpọ kedu akwụkwọ ebe Ebonyi isi akpọ esi m na Ọhazara n'ime ọchịchị obodo ebe ka ihe a na-eme n'okpuru ọchịchị Ọhazara
ọ dị ma ka nwanne anyị nwaanyị si ụlọọrụ Inec ka ọ saa gị daalụ biko nwanne m nwoke ada na ego wee na-edebanye aha mmadụ ndị Inec nwere nọmba ha degasịrị ebe ekwentị ha degasịrị ọnwa onye narịgo ego ka o wee deba aha ha ịkpọ ekwentị ahụ si ya na onye dị otu a na-anaghị ego ejiri ego wee na-eme ya emere ya na onye ọbụla abịa edeba afọ ya ọ nawa ọ dị mma maazị ịnụgo nne ya onye na-akpọ Hello, Chizzy. ekene gị biko gịnị bụ afa gị Ndụka gaa n'iru Ifu ndekwu dị mma onye ọjọọ bata mita skad m nke ma ihu daalụ because o mego si bịa n'isi ịtụpụ vootu nwa o mego ya orite gị one day ọ bụ nke n'isi gị ndị politiks onye ọbụla na otu mechi ngo iwetaghịzi ha agafe mgbe anyị chiri onye uwe ojii ka ọkpa wiket onye ọjọọ bata delegodu anụ ọzọ na ịtụpụ dị mma ụfọdụ webu n'oge foto eji na-emekọ aji na-ama mgba na-ezi igwe daalụ ọzọ ndị ha na-eke maka na Inec from ụlọ nwa onye ọnagara ga jiri mmadụ na ndị obodo na ndị ọnwụ na ekebezi na ntiri ọnwụ na ihe ndị polisi ndị ha Inec mebe ọ dịga so na melin epụmeta ka ọchọ na-esi adị abịa na pati adagote ihe na-enye ndị uwe ochie ebe na-hapụ ụlọ na na-eri nri ndị ha Inec ba n'ebe a tikọpụra tebụl na-eri ntọgbara chọrọba nkọta ọmego ndị na-eri a ga-ekwe onye ọna ndị ha Inec ọrụ bidoro ọrụ mmadụ na ha ji adọba na vileji ndị ọna na ta nwa ndị na na ya eme ọzọ atụcha vootu ọnwụ na ọnwụ ibe ndị anyị na-etigoro ka akpọrọ ndị anyị na-eti agba mgbachiri mkpu nke mara anyị n'ebe akịta ahụ oge ahụ otu eti onye ọbụla asị na ọkpọwasị ọfọmapozi onye ọbụla na nwaanyị obodo ekukwa ọzọ nwaanyị otinye mgbe ọ maka ejiri ndị n'aka anọnwụsịa daalụ Ndụka akụ na ekulọbịa ịghọtara ụmụ ihe onye nọ n'okwu gasịrị na ihe ndị o kwuru ọkwa ha ndị ntorobịa bụ Inec ọkwa ha ga-eje ọrụ n'ụbọchị ahụ so ha lụọ ha nye aka ha ma ka ha esi rụọ ọrụ ka ọ dị mma ọfụma ha lụọ ihe ha kwesịrị ka ha rụọ n'ebe ahụ e nyere ha ọrụ ọ dị mma ụfọdụ ihe ọzọ m chọrọ ikwu ụfọdụ ndị a na-eduhie ndị mmadụ ụzọ nwekwara ike ha gbataga akwụkwọ nke ha debe ya jiri ya na-eme ihe na-apụta na-emegasị ihe iwu kwuru mana ha ga-anọ n'ofu ebe na-eti mkpu na-akpa ndị ọzọ ndị na-aghọtaghị ihe a na-eme eso ha na-eme oge a sị ha ga-ekwesị ije rite uru dị na Naịjirịa asịsị ya weta akwụkwọ ige onye nke ọzọ je rite uru nke na-asị na ya eso na ya emekwana nke ọzọ o je rite uru gịnwa esoro ya oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere ọ gaghị akọchakwa oke esokwara ndị na-asị ụfọdụ ejewekwa gbatacha nke ha debe ya na-asị gị na ha ejighị ọ kaara gị mma uru akwụkwọ PVC iji bịa ya ka ọkwa ọchịchị obodo bara ọ karịrị akarị onye na-akpọ nwanne ndị ka ime biko gịnị ma afọ mbụ Chidi esi m isi agụ ka wee na-akpọ Chidi gaa n'ihu biko ụmụ votas kaadị agbatara n'isi agụ mana ndị Inec ewetabara anyị dị votas kaadị so maazị na mọzụ ife na-eme n'afọ akụnụ gbara ya yes na sekọnd dis month anọ na ka agbara dị votas kaadị ọ dị mma a ga-asa gị ahụ isi agụ isi agụ ọka biko ọ bụrụ na ha bịa ha bunye ebe chọọchị anọ n'ime ebe a wee gbuo ya ha gwa ndị chọọchị ka a na-ahụtụba onye gaje owere nke ya ịghọta ọ dị mma a ga-asa gị ọ dị mma oriakụ Cecilia Ejimọfọ ewe ihe ga-agwa Chidi ọ sị na nke ha gbara agba n'ọnwa a na-ewebeghị nke n'afọ a na-ewebeghị nke na afụbeghị ya Chidi ị ga-enwere anyị ndidi ị ga-enwere ndị Inec ndidi ndị pụtara bụ ndị niile debara aha ha n'arọ gara aga a na-akpọ 2017 ndị debara n'arọ a nke ha ga-apụta mana Inec na-agbasi mbọ ike ka agba mbọ hụ na ọ pụtara tutu eme akara ntuli ọzọ onye ọbụla ga-ejide nke ya n'aka ha na-agba ya mbọ agbasie ike weela anyị ndidi ọ bịa ka a na-eji ekwu olu ma ha n'oge a si je mee ihe n'obodo ịpụta n'oge je mee ya m wee wetago nke m maka na oge ahụ a na-ebido ya ejere
n'oge oge ahụ ije ọ dịka na-ayọ gị ayọ bịa sọsọ gị anọrọ ebe a edozie nwere ihe dị agha ị chọrọ ịjụ ị nọ na-ajụ maka na ndị mmadụ agaghị eri nne oge ahụ mana ugbu a ụfọdụ agbabago ọsọ ihe a oge mmiri na-achọ izu ha mana Chineke eme na ebere ndị Inec wee dọtịa oge izu ụka na-abụ ka a tinyeziri ugbu a mere na ọ ga-agwụchazi na ngwụcha ọnwa afọ 2018 ya bụ Ọgọst 2018 nke anyị n'ime ya onye na-akpọ biko gịnị bụ afọ gị Kelechukwume gaa n'ihu Kelechukwume gaa n'ihu ịma ndị be anyị dị agba ọsọ mmiri ma mmiri ezere kịta ha enye ebe skuzi adịghị eme ọsịsọ adịghị eme ọrụ ha ozugbo emeri ha ọlọta mana o nwere mgbe e nyere taịm ka e wee gaa emechekwa kịta anyị estend aka na-enyefe ekskuz onye achọghị ịgbata votas kaadị ama mgbata nwunye onye ga-agbatakwa na agbata nwunye tila akpa ma ejighị nke m and onye gbatakwana ya erekwele nke ya ere na agwọ nọrọ akịrịka ndị ewe ọgọsị ma onye akwụkwọ ogbu ọ ga-adịrị gị m ọkwụ na-anụ nene ya ịta na akị ji eze gị na ọzọ ka anyị ga-ekwu enugo n'ihe o kwuru n'oge ahụ a na-asị abịa na ụfọdụ ka nọ na eduhie ndị ọzọ anya ụfọdụ jee achọ ije ebe ọzọ elu ebe a abụghị ka a si fụta na asị ndị Inec si achịtụgo na-ewe ihe a chọrọ ịma ha ewebe iwe chọọ ịpụ apụ kama a ga-ewe ndidi wepụtara ya ofu oge ma ọ bụ ụbọchị na-abụ jee weta akwụkwọ ihe akwụkwọ PVC abara karịrị akarị ya mere ụmụnne anyị ndị ọzọ nọ na Naịjirịa na-eje ma ndị okenye ha ma ndị ji mkpara aga ihe ọbụla ha ji ma chụrụ jenọrọ ebe a weta akwụkwọ ikike a ya mere ha ji eketa oke nke ha oke nke anyị agaghị elu anya kasị ka ekegharịa ya ọ bụrụ na ị chọghị ime nke gị abịakwana na-eduhie ndị ọzọ ụzọ uru akwụkwọ PVC bara erika 09023111009 ma ọ bụ 09097711009 ọ bụ anyị na Cecilia Ejimofo na-akparị ụgbọ osisi n'ụlọ ọrụ ndị Inec anyị were ofu onye anyị na-apịachizi ya na nke tata onye na-akpọ biko ọkwa na-asa ya ewe ihe unu na-ekwu m getere kịta mmadụ nwere ike ire vootu votas kaadị eyere ọ maka onye na-achọ mmadụ ere na nke ere bikos e kwesịrị echeki ya dị votas kaadị echeki ya na-eme onye ahụ cheki ya pikcha ya ọ bụrụ na ọ bụrụ ofu ma ọ na-amaghị kwenye onye ahụ ka o vootuo anụ ka na-achị mmadụ ere na-ere na-achụ ma na-ere ere okwe na-asa anya ada ere votas kaadị ere ọkwa na-asa ya daalụ ihe ọzọ na-ekwu o wee ike ọ bụrụ na oge ndị ndọrọndọrọ bịara asị ka a bịara ka a kwụọ ụgwọ oge ahụ iyezi oyi ahụ onye abanyezi ebe ichizu nke gị na-agba mgbere ọya mere na obodo adịghị mma na-ekwu ịmara onye ga-alụ ọrụ ihe ga-abara ndị obodo niile uru echieli ya ọ bụghị onye sọbie gị aka maọbụ bie gị ofe akpa maọbụ ofu iko osikapa maọbụ ofu ụmụ ihe a enye gị ya ewere ya wee sị na etu eziela ya hapụzi onye kwesịrị ịlụ ọrụ obodo ọya na-akpata ya bụ ihe a na-asị ele na akwụkwọ ikike ga-ele ma ọ bụ mbịa ya aka ga-ele were ya ghọta onye dị mma onye ma na ọya wa ga-edozi obodo ya bụ ndị ntorobịa biko jisie n'ike jee weta akwụkwọ ikike nke unu adọtigo oge ọ ga-emechizi na ngwụcha ọnwa Ọgọst a afọ 2018 anyị nọ n'ime ya ime ngwa ngwa ime ya ọdachi wepụta ofu ụbọchị maọbụ ụbọchị na-agbago ji eme nke gị ọ bụ anyị na Oriakụ Cecilia Ejiofor nke si n'ụlọ ọrụ INEC na-ekwu ihe gbasara usoro ndị ntorobịa ga-eji wee soro wee họpụta ọkwa ọchịchị n'ala anyị ka anyị na-apịachi ya ezi nwaanyị biko kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo anyị na-aga anyị ntị ka anyị wee pịachizie ya biko ndụmọdụ ga-enye ndị ntorobịa anyị na-ekwu maka ha onye ọbụla jide akara ikike ya n'ọnya bụ ike nke ya ndị ntorobịa ọhawa bụ ndị ji obodo ndị obodo ji eme ọnụ n'obodo ọbụla ha nọ ọha na awa ikike obodo ọbụla ihe ọzọ m ga-agwa ha gbaa ọsọ gbasie ọsọ ike ebe ọbụla nsogbu dị ebe ọbụla anyị akpọbata ha ka mee ọgba aghara ebe ọbụla anyị asa jee nụọ ọgụ nka jee bute akpati nka jee mee nka ka ha gbaa ọsọ si n'ụzọ ahụ niile dị iche iche gbafuo ka ha ghara ịdanye n'ihe ọbụla bụ ihe ọgba aghara nke anyị aka bara anyị uru ka ihe niile anyị na-eme wee gaa nke ọma
Chineke gozie gị ọ dị mma ọ ga-adịrịrị ndị Igbo niile mma biko ime ngwa ngwa emeghara ọdachi wepụta ofu ụbọchị jede ya afa gị weta akwụkwọ ikike nke gị ndị INEC adọtụgo oke ugbu a ọ ga-akwụsịsị na ngwụcha ọnwa Ọgọst afọ 2018 a ya bụ Ọgọst 2018 jee weta akwụkwọ ikike nke gị PVC gị ka ọ dịrị gị ma uru PVC akwụkwọ ikike bara orika nke ukwuu ya mere ndị INEC ji asị na ndị ntorobịa bara uru nke ukwuu ma ndị ntorobịa ma nwoke ma nwaanyị ma ndị agadi ịgba ha afọ 18 gafee ị nwere ike ije wee gbata akwụkwọ ikike nke gị ka ị wee rite uru dị mma họpụta onye dị mma ka ala anyị wee dị mma ọ ga-adịrịrị ndị Igbo niile mma Chineke gọzie ụmụ Igbo ọ ga-adịrị anyị n'ime onye nụrụ obewa na-agba n'ọsọ biko Chineke gọzie ndị Igbo abụ m Chizzy ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị nọ